mmadụ bụ gịnị? Aja na ntụ. Asị m mmadụ bụ gịnị? Aja na ntụ. Ndị niile nwere ego na-esi isi bụ gịnị? Aja na ntụ. Ndị niile nọ n'ọchịchị bụ gịnị? Aja na ntụ. Ọgaranya ji ego ya emekpa ogbenye ahụ bụ gịnị? Aja na ntụ. Ndị mpako bụ gịnị? Aja na ntụ. Ị makwa onye mbụ? M ga-egosi gị onye mbụ. Biko na onye na-ekwu ihe a? Aja na ntụ. Onye ji ọgwụ agwọrọ agwọ eko bụ gịnị? Aja na ntụ. Onye na-akọ nsị bụ gịnị? Aja na ntụ. Ndị ọnụ na-eru n'okwu, ndị na-ekwu ihe na-eme n'obodo bụ gịnị? Aja na ntụ. Ndị omekome na-ekowe mmadụ obi n'elu bụ gịnị? Aja na ntụ. Onye isi otu nzuzo bụ gịnị? Aja na ntụ. Igwe niile jije ebee? N'ụzụ. Onwe onye na-epu ome n'ụwa? Mba. Asị m onwe onye na-epu ome n'ụwa? Mba. Chukwu welu umie Okay. ahụ abụrụzia nke onye? Akịka.